Ke ka ọ dị na wazo. Ke ka ọ dị. Odo. Ka mechara onye isi ya. Ngwongwo Achukwu Igbo. Ọ bụ egwuru ka a na-eme. Ọ takụta na ajị. Na-eje. Oh, number 1 is blood. Oh, wow. 001. Amaghị aka. Ebushi amara aka. Mbadị ama aka. Ke ka ọ dụ. Na wazobia. Ntị adịkwanụ. Ntị adịrọ. Asị ntị adịrọ. Chairman wazo. Ayiwa ngwongwo. Hey, nene na Achukwu wazo. Leje. Oba ajọ bịa. Ana m ajọ. Just ka nke otu ibe.